Because I got a member na clinic. This is Nwoke International Clinic. I'm going to continue, I think. Ahuna onye na abusa mmegu aka na afu mofu afọ na eme nguru obi ihe na amanguru ahuna eme ama malaria na eme m in a treat onwe iji we mano malaria okweta anwụ ọgwụ malaria ọkwa anwụ ọgwụ malaria last week ascan go ngi ji we mano malaria ebe final bus stop ile na complain abasna kompa na agwa iko si eme m Tony atinga no blood ọzọ atinga no blood you know this body kele gara anya iye ti mi fe ime wu ba na ase ma ha bi blood called give infection ja paliam jide wire no aka ime scan no be computer ko obrom nene na ro bi na computer ko ulo to ka ime scan adwe wo mbebe ejigiti jide the wire fu ejime adwe wo mbebe ejigiti ojo onye agwa ya nwa seneta aka na nwanyị oju ulo kid give infection do lab breathe in out computer negotiate was papers abora na akwụkwọ eme scanning na unu computer na asiasa breathe in out ogwe na ya agụ biwe na agụ yo okweli pimu ni obosi a agụ ka ị na-aya ị na-ata green atam green atam nta ebo tis the computer on go look green na ụgụ gwọkọ ọnụ na-eligodi nri ịụlọ ka ede atinga no blood ọbụla arụ na aya na kweli chapu green na bebe agụ biwe na agụ ị ina question on international one check ina to nwe next abara m igbu oge igo enwe m eje m operation by 2 next ina anu next anamanu ya we bia ba anamanu ya we bia bi let me here ka ma bobele nwa ogo akpon we bia ba ma say next anu mi we ro le ba anamanu ihe let me here na phone you another anu ihe anamanu ya we bia ba let me here na ka bu Ogwu street bicycle na abalu m ba ina nwe problem nti azin na ma da anu ihe anamanu ihe ina nwe problem nti anya nara agwo ndị anara anu ihe tata eme bia nwa next day okay oi ha kala egwa m anet me ihe anet ihe okay ama ka sa na gwatakwu ndị ala ebe eburu battery onye atọrọ waya afutu ọtọnụ international doctor Nwoke ọgwụ afọ ime onye obodo eize ndị ada na ọkwa nna ya ebia testimony test gịnị ịbụla mụ na nwunye mbele ebe a last month sị gị na anyị na-achọ nwa mbia na 24th yes iwe mix chọ ọgwụ wee nye anyị na-ekulu gị ejima kulu gịnị ọtụrụ gị atapụsị ịmụ amụ ọtụrụ atụ nke o ji amụ amụ abụrụ na ọ tụrụ nwe miscarriage si oke ma nke a chaa you don't mean it ya ebe inikwa amị ya nọtị anya ka nsị ka m bịa nwunye ya ka dịrị ime hey anyị nwekwe problem somewhere ọ na-adị ime m debe ebe a jide waya aka ka scan ọ bụrụ mma ka ya skana nwunye m ebe ọ bụ na ọ bịagolo abịa ka nne nekwu arụ ịmalụ ezu m ezu na nwoke nne tara ya wasa onye obodo kwụrụ ọtọ ka mme scanning onye ngodo akwa okay che mbịa na 24th last month onye obodo 2 months pregnant nwunye m adịrị ọ dị ime nọ n'ebe a keka esi wee dị 2 months ọ na last month ka ị nyere anyị ọgwụ onye obodo ịdị ime 2 months pregnant kọmputa na-egosi ịdị ime 2 months pregnant agwọ gara achọ ka nwunye m dị ime ịhapụ nwunye m bịa ịbatụma m atụma gị ime enye nke ọgwụ last time ịgwa ka anyị esi wee nwe ya which we did enye m ụlọ ụdị ọgwụ dị ona na-anwụ nke a ka esi m na-anwụ ofu shọt n'ụtụ ofu shọt n'abalị nwunye m na-anwụ ofu shọt n'ụtụ ofu shọt n'abalị nke kwesịrị ịdị na-anwụ na anwụ ịtụrụ gị ime ba 2 months pregnant so ka ife anyị emezi ya kịta ị amụkwa nwa ahụ onye obodo na gịnị be ị amụ dị nwa ahụ na nwoke ọgwụ ya ekwela ka anyị sagala ebe a ekwela ka anyị sagala kịta ịwụla abịa ime ka ebi ya ọ bụla ibe mba mkpacharụ anyị na-etinyezi arụ eme igwe amaghị bịa ọmụgwọ eme igwe amaghị bịa ọmụgwọ onye na-achọ nwa ka nyere nwa taa nwoke ọgwụ ọgwụchala taa kpokpo anyị asụrụ ya akwa aka asụra taa bekwuo ịsọ nna nwoke ọgwụ adị m enweta onwe m nna m ife na-eme m ntukwuru etukwu ọsị nkwụrụ ọtọ ọsị m dị mere ebi ịchalụkwa na aba nkọ ọsị m fesi esele m otu a nnugoro ebe ọ na-asụgodi m dinara anụ
ama m ka anwụrụ nsị ama m ike nka anwụrụ m gotere n'ụmụ nya dị ya ebe bịa final bus stop International Dr. Nwoke Ogwu clinic anyị ji kọmputa ene na-arụ ọgbakwa anyị na-enye ọgwụ kọmputa kwuru na enyezie gị ọgwụ jide waya ka mmegodi scanning kwụlụ ọtọ ka anyị gwa anwụrụ nsị na-enye m nsogbu na-eche scanning ifozi ama nro nya gbube biko nwere aṅụrị mbịa na ebe nwaanyị ka ọ na-arụ ọ dị ka ibu virgin gọọmenti approve sọsọ ibu virgin na Ọnịcha ofu nwoke na-amụrụ nwaanyị na Ọnịcha onye na-enye gị nsogbu so ịfụ ọnụ otu idolu nwaanyị na-abụ ehihie chiri nwaanyị na-abụ abalị chiri nwaanyị na-abụ sọsọ ya na-aya gị onye bụ ibe mma hospital ala dịkpọ ịcha 1 week Olamide ibe mma hospital bụ ọlatụnji arụ iri na agbatịcha taa nwoke ọgwụ ejego m India jee ebe nke a nwere onye kwụtara ọbụrụ gị nwa paaki si mma agwa iri ife nwoke ọgwụ ọ dịzie nwanne na-agwakwana na agba aka jụ ihe na-ata alụ 10-5 bụ ego anaghị agba aka emecha ka m gị na-agwa 10-5 bụ ego ya sị m isi adụghị mma bi ị na ma na ị na-ekwu ife a ọ dị ka isi adụghị mma ka nna ga-ere a ga anakọta ka isi ipe mpe ọ dị ka ị na-esu esu maka arapụ gị nọ ebe a na skan ya ha nwere na uche gị dịkwa ya next time na-ama ego pịwa isi n'eche ebi gị nna uche gị dịkwa ya ahụ uche gị dịkwa ya ahụ ndakwa ịbịa ebe a na mpịwa isi ọ dị ka ị mara anya ọfụma bi soro nkịta mpịwa ya taa wa awa iso mgbu ibuli rue na virgin ibe infection bụ onye na-arụ ka nkụ infection ya egbu ọ na-agbakwana ya virgin ọ na-amanye elu ezi Shot by the Gardener Vigorous.